onwe ihe na-agbagharị m n'uche. Na mbụ ihe a wee bụrụ, ọ bụrụ na ị na-eme emume ọbụla, ndị mmadụ wee were ego na-akwalite gị, onye enye gị ego, onye enye gị ego, onye enye mgo, ndị mmadụ na-enyegasị gị ego. Ọ bụ ihe dị mkpa, ọ bụ ihe mara mma, mana o nwere ndị m chọrọ mgbe ị ga-eru ike n'ebe ndị ahụ niile isi onye ahụ daalụ maka ego iji kwalite m, daalụ maka nke a, daalụ maka nke a. Ihe m chọrọ ịgwa gị bụ, ọ bụrụ ihe niile ahụ bụ ego. Ọ bụrụ na onye ọbụla wetebe ego, ego dị mkpa, mana echefukana ka i buru ukpo ekene gị wee nye nwanne gị nwaanyị ahụ bi n'obodo. Nke ahụ bụ tupu ị na-anata ọzachasị ebe niile dị ọcha, ma ọ bụ enyi gị nwaanyị ahụ soro wee saa ite na-enweghị ego, emecha mmemme oso sakọsịa ite niile eji mee mmemme bunachara ya ndị nwe ya. Ma ọ bụ nwanne gị nwoke ahụ mgbe ị na-anata ụgbọala gị wee danye n'apịtị, o soro wee gwupụta ụgbọala ahụ sara gị ya. Echefukala ka ikene ndị nke ahụ. Ndị nke ahụ enweghị ego, ihe ha nwere ka ha nyere. Ịghọta?